Yeah, well, I'm not more. Yeah, well, I'm not more. No, I'm not man. Not gonna road. You're not me. Yam na jena wu yam unu kwesiri ne unu na-eme na o nwere repercussions so yam na jena look at all yam na jena we very serious matter nna gwa ga esiokwu. But why are you not wearing your face mask? Mu awo onye m sị gị na awụ me native doctor enwe problem with ọrịa m ga-agwọ coronavirus ga ahụ kpọpụtara m patient. Go to the court first. You got to do building a court. Go there first. Sit down here. Sit down here. Sit down here. Unu na-akparị ndị nna nna unu. Unu na-akparị Chineke ala Igbo. Unu na-akparị ya. Onwe ya need imi ahụ. Unu na-akparị Chineke ala Igbo. Chukwu okike a. Unu na-akparị ya. Unu na-akparị ya. Unu niile nọ ya awụ ndị mana nna nna unu. Ihe nna nna unu ji rie n'ala Igbo a bụ mgbọrọgwụ na-akpa akwụkwọ. Onye ọcha na-atụ ụjọ ọrịa. Unu wee so na-atụ ụjọ ọrịa. A white man will be scared of sickness. You Africans that are hardcore Igbo lights and know that it is traditional. This is what we do. We are herbal.